Igbo ndị eme na-ege ntị, anyị abịakwa n'ọzọ ka anyị wee na-akọwa etu anyị nwere ike tọpik anyị ji wee bata taa dịkwa ka ọkara aka maka na ya bụ tọpik chịrị achị, research methods and research methodology. Sometimes ndị mmadụ na-ajụ kedu ibe dị iche na research method, ka ebe dị iche na research methodology. Anyway, anyị eji oyibo wee na-aga na-akọwa ka anyị si wee nwee ike ịga na-akọwa ife m ji ejikwa oyibo maka na ụfọdụ ụmụ akwụkwọ m na-abụrụ ndị Igbo na-enye m nsogbu na m kwesịrị ịga na-akọwa kwuru ka ha na-aghọta, ọ na-emezi m bịa gụọ nkọwa ka enwere ike. So the question bụ, what is the difference between research methods and research methodology? Mana isi nkọwa anya n'aka agụba ibe ederede. Methodology bụ logic, the study of. The method is normal method anyị ma, procedure, strategy iji wee mee ife. Mana methodology, study of the entire strategy you use. For example, inye m paper gị, the entire thing about that your paper, even niile ahụ n'ibe ide, ị nwere ike were nchọọ ịma kedu methodology you use. Mana ndebezi anya n'ime ife ahụ ị na-ede mbụ method etu isi wee ga. It's the same thing excepting that the one bụ study of. Ka anyị nebezi anya ka anyị wee malụ ka anyị esi wee ga. So, research method. Research methods are the strategies, processes, or techniques utilized in the collection of data or evidence for analyzing what you have done and what you have presented in order to create better understanding of the topic. Types of methods: qualitative research, quantitative research, and then mixed methods research. Now, get back again. Research methods are the strategies. Ọnọdụ ka mmadụ ịbata na klaasị, ịkụ aka na dọ, ịma na ife anụnwa bụ classroom, mana ịbatazie n'ime classroom na onwelu ka ụmụ akwụkwọ si wee nọrọ, nwee ka fasi eme assignment, nwee ka esi wee dress the classroom. So methodology na ọ dị ka general body iji wee kọwaa ife mmadụ delu, mana ịbịazịa n'ime efozia ka o si dị etu o si wee follow si ife niile ka o si wee de. So na study of methodology, meaning methodology, study of method, iwepụta anya na usoro onye anụnwa ji wee delegate ife anụnwa ọ chọrọ ka ị gụa. Mana ịbagazia n'ife ahụ ọ chọrọ ka ị gụa, efozia ka o si wee wetulu anya ana wee nwetasie ansa na ka o si wee mee. For example, ọ bịazịa ụfọdụ na gị na-eyuzu qualitative research, ụfọdụ na-eyuzu quantitative research, ụfọdụ na-mix method. Ife niile a bụ method o ji wee dele ife ahụ ọ chọrọ ka ịghọta ife ọ dị. System, usoro, strategy, procedure o yuzuru wee nwee ike ịtụpụta atụmatụ na idea ahụ na contribution ahụ ọ chọrọ inye ndị ụwa. Ịbịazi isi kedu nke bụ quantitative research, a ka ya akọwa ya na another slide, mana ka anyị were nwayọọ wee kwutekwu ya obele. Quantitative research gathers numerical data which can be ranked, measured, or categorized through statistical analysis. This type of research is useful for finding out how many, how much, how often, or to what extent. Data collection in quantitative research, surveys or questionnaires, observation, document screening, experiment. Lotakwa quantitative ya bụ ebe ọ na-agbaga aka bụ mmadụ one, ọ na-ene anya n'ife gbasara nọmba.
na mmụ akwụkwọ m dalụ my exam ife quantitative ya ajụ bụ mmadụ one. How many? Ife a ya ajụ bụ na ndị anwa dala exam mmadụ one dala exam. O nwere ike ọ gaa fada ọjụa ọjụzasị kedu ife kpata fa ji wee da exam, wee wee sị na mmadụ one dị etu a agụrụ akwụkwọ na onye kpata fa ji wee da exam, na mmadụ one dị etu a na-abịara akwụkwọ na onye ka fa ji wee da exam. Ife ọ na-ekwu bụ mmadụ. Attention na-abụ nọmba. Attention na-abụ mmadụ one. Ya ka o ji wee bụrụ na quantitative research na-esentale na statistic ife a na-agụ ọnụ. Ife ọbụla a na-agụ ọnụ. Mana ịnachi ya azụ na qualitative research. Ọ na-adị na-agada data about lived experiences, emotions, behaviors, and the meanings individuals attached to them. This type of research is useful in the exploration of how and why things have occurred, interpreting events and describing actions. Mmadụ one dala exam ajụọ ife kpatalụ ọ na tisha amara akụzi ka ọ na classroom adịrọ conducive maka mmụ akwụkwọ. Na o nwere ife kpata afa ji wee daa exam na a na-anakọtara daa exam. Ọ dịrị afta mmadụ one ife ọ na-ajụ bụ kedu ife kpatara eji daa. Why eji wee daa this exam? Ọ dịkwa ka tisha amara nkụzi akụzi. Na ife a na-akọ maka onye nkụzi a nwere ike ọ bụ na eziokwu na ụmụ akwụkwọ na-asị na ọ mara akụzi. Maka na ọ mara akụzi ya ka eji wee daa exam. You see that? It goes to it talks about lived experiences, emotions, or behavior of the teacher, or even the behavior of the students. Na mmụ akwụkwọ ndị na-abịa ife na fa na-abịa late, na nnebe na-eje agụ, na nnebe na-eje abịa, kwa bugeli nnefe akpụ aya ele n'ama, bugeli nnefe akpụ garị akwọsị ka ele, wee bugesie ọbịazie wee jebezie akwụkwọ. Mgbe ahụ o jebezila akwụkwọ ọ bụ na-akụzisigo ife ụfọdụ na ọ ghọtara ife a na-akụzi n'ụlọ akwụkwọ. Nya kpatara o ji wee daa exam. Ifu ka o si akọ qualitative, using words, using experience, using behavior in order to come up with the research. That is why inekwu ya na data ife a na-anya anya data collection in qualitative research. Interviews. O nwere ike je jụọ ndị mmadụ kedu ife kpata ndị ji ụmụ akwụkwọ ji wee daa exam. Focus groups. O nwere ike je kpọọ mee meeting n'ama ka amala ife kpata na ndị ama anwa na-ada exam. Observation. Na ife mere observe bụ na ba na-ejere akwụkwọ n'oge. You see, that is qualitative exam. Akụkọ. Words, using words to explain an issue. Mana quantitative is not interested in words, is interested in number. Mmadụ one bụ ndị anwa dara ya bụ exam. Mmadụ one bụ ndị anwa dara ya bụ exam. Ife ọ na-agụ mmadụ one bụ mmadụ ịtọ, bụ mmadụ iri, bụ mmadụ iri na abụọ. Dị ọgụ mmadụ, oru mmadụ, ebe ahụ ka ọ dị interested. O wee nyochabezie ife kpatalụ mmadụ. Nke ọbụla ọ na-enyocha nọmba ka ọ na-ene anya na ya, nọmba mmadụ one. Kedu ife first call? Kedu ife nọmba nke onye pasị ji wee ka onye failụ? Then that is quantitative number. Then again, mixed research method bụ ife ị na-ede research ị na-ede enid efe ịbụa, use qualitative, use kwa quantitative, use nọmba ọnụọgụ, ịbịa malụ mmadụ one dala exam, bịakwue nyochebekwe observe kwa ife kpata ava ji ada exam. Mmadụ ịtọ dala exam mana ife ji wee da exam na va duga nnebe agụ.
dugara nnefe ịkwọ akpụ, fa dugara nnefe ịkwọ garị, fa bugara nnefe ife n'afịa wee bugasị wee naba wee jee wụọ arụ wee gaba akwụkwọ. Mgbe afa gara akwụkwọ na gị na-emego na-emechigo na-akwụsịzigo, oluzie mgbe na exam fa dee exam. Isi ọ na-combine the two, ịkọ ife kpatalụnụ asa akụkọ wee wekwele nọmba mmadụ one danya bụ ife, ya bụ mixed method. O use quantitative, use qualitative. So na dịka anyị si wee mara na methodology enwere ife ọzọ na bụ study of method. Research methodology is a way of explaining how a researcher intends to carry out their research. It's a logical, systematic plan to resolve research problem. A methodology details a researcher's approach to the research to ensure reliable, valid results that address their aims and objectives. Asị nke anyị lotakwala anyị ka anyị na-elofukwana ife dị iche na method and ife dị iche na methodology. Methodology is study of method. Method ahụ iji wee mere m ife ka m nyobele anya magodolu ka isi wee mie ka isi wee use ya. Logic, always remember this, my fellow students. Remember it always. Logic. Ife ọbụla jedebe na logic mean study of inyocha. Maka inyocha that method m use ka ịma ma use kwere ma ọkwa nke m kwesịrị use. Ịgụsịrị akwụkwọ m n'anya sị mba na akwụkwọ anụnwa amakọkwa ma method o use na ọ mara mma. Because if you study the method you use, that is study of my method. Igbo ndị bụ na-ege ntị, ekene m unu, eji n'aka na ife anyị na-atụpịa efe adịsịrọ ka anyị na-akọwasị ya na ọgụ ụfọdụ anyị na-aghọtasị anya na-akọwasịrị ụfọdụ. Mana eji n'aka na ọ bụ na other professors, lecturers in various Igbo universities na anyị Igbo okwere Igbo na-atapị ife a, ọ ya afụkwa ife ụfọdụ nke nne metesịrọ nke nne kwutesịrọ nye aka kwute ya ọfụma, maka na ife dị mkpa bụ ka ndị Igbo na-aghọta ife anyị na-ekwu na ife anyị na-akọwa na English. Ife dị mkpa bụ ka ụmụ akwụkwọ na-aghọta ife anyị na-akọwa, welie ọnụ Igbo wee na-aghọta ya ọfụma. Ekelekwa m unu, daalụnụ.